alụ gas straight to the point. Kedu ihe na-alụ iji eri nri? Ndị be anyị abịakwa m ọzọ. Ọmụ abụ maazị okwu na ụka. Ngwa lee vidiyo n chọrọ igosi gị na onye ahụ na-ekwusha. E nwere otu mgbe m nọ akpọ m na fon. Enwekwara onye nwe gịle eji emege biznes, enwekwa onye gịle eji emege ihe na ọ ga-atụ gụ na arịsị ọka, ọ ga-atụ gị ebe, ọ ga-eme ebe, ọ ga-eme ebe. M si ya nwanne, ị ga-ama ihe ị ga-eme, ga-achọrọ ụdọ kwụọ onwe gị. Ịma na ofeke efe dibịa na-agba ndị dibịa na-agba ndị ọzọ apiriko. Ọ gbatara mmadụ ya hụrụ n'ofu nke ka ọ tọbara atọ. Dos kirigodo ihe onyonyo ahụ tupu anyị abịachi. Kiri ihe onyonyo ahụ. Welite onu. Ikechukwu Nderibe. Kedu ihe ị na-alụ? Kedu ihe ị na-alụ? Gas straight to the point. Kedu ihe ị na-alụ iji eri nri? Ke otu isi ime nke o? N'ụdị omenala. Kedu otu ike ndị na-apụla ego? Ka ebe ndị na-apụla ego na Anambra steeti? Ejem agụlụ. Bụ onye? Na nke eze aga iyi agụlụ. Gị nke ị natara ya? Onye m bụ 30,000. Ka efi gwara enwe nata ya ego ya? Agba m ya na igwe esi m bịazie ya na ndị niile na-achụ ya n'ezinụlọ chụrụ aka ebiere ha na o nwere ndị bịa n'ihu alịsi wee bịa tụọ ya ọmụ ekpecha ya ọ bụrụ na aka ya dị ọcha. Asị na m bịazi ya anaghị egburu otu oke ọkpa abụke otu nnukwu agharị na ọya ka a ga-eji wee gọbọ ya n'ihu anyị. Ya nwa na onwe ya asị m na ya ga-enye m ego nna m ji ego m goli ya ji mee ya. Onye gịnị ka onye gị? Onye m bụ 30,000. Onwere ndị bịalụ be gị ka agbuo eze gị n'eziokwu? Onwere onye bịalụ. Nke gwebe onye ọzọ ije? Eje na nke agwọ na-adazi. Jebe nke agwọ na-adazi? Nje Enugu Ukwu. Jee Enugu Ukwu. Ego na gị natara agwọ na-adazi? Ihe agwọ nye m bụ ego otu oke ọkụkọ na-agwọ. Ego one? Nke a bụ 7,500, nke a bụ 8,000. Okay. Ya na oruzie onye m 5,000 ego moto. Total mụ na ego o nyere gị ma ego na ọpụta? Mụ na ego onye m bụ 25,000. Ka agwọ na-adazi na-eyi? Gị ka ị kọrọ iwe nye gị ego ahụ? Ọ bụ ofu ozi a nziri. Ofu ihe ijekwa gwa eze aga iyi? Ka m gwara ya. Ka onye ọzọ ije, ka ebe ọzọ ije nakwa ego? Njezi Enugu Ukwu. Bụ onye? Na nke eze aja anyị Enugu Ukwu. Nke ego nke napụrụ ya? Ihe onye m bụ 28,000. Den ka ego ndị ọzọ nke ego ọzọ onye gị? O nwere ego ọzọ onye m. Total mụ na onye ebe ego one? Onye m ego otu ụkọ ọkpa bụ ka otu nnekwu agharị. That's 8,500-7,000. Kedu ife ị gwara enwenye gị ego ahụ? Ngwale ya bụ na ndị nwe ndị bịa n'ihu alịsi wee bịa ka onye ọmụ. Na-atụkwara ya na-atụrụ ya n'alụsị. Eze aja na Enugu Ukwu ahụ atụrụ ya alụsị? O nwere onye tụrụ ya alụsị. Eze aga iyi agụrụ nwee tụrụ ya alụsị? Agwọ na-adazi atụrụ ya n'alụsị? Mmadụ ole ka ije ga obefa n'Imo steeti? Ejigbo m n'ala n'Imo steeti bụ anyị ejigbo m about mmadụ 30 people n'Imo steeti. Imegu ihe mụta dibịa 30 n'Imo steeti? Natasịa ha ego? Kedu ebe ọzọ ike ebe ijere wee jide tata? Kedu ije ebie tata wee jide gị? Wee bịa na nke mbọ. Naba akpa mbọ ka ijere? Wee kọkwara ya efufu akụkọ ahụ? Wee bịazie kọrịa ofu akụkọ ahụ. Ya nwa na onwe ya wee sị m na wee mesịa alụ m ọjị m nzu ntụọ nzu. O wee sị m nsị ya maazị m anakwanye ya peni ma anaghị afọ. Sị m na ife meelụ bụ na ya nwa ga-enye m ego ụgbọ ego moto m ji ana. O wee mee transfer 10,000 na akaụntụ m. Ọ ya nwa otu aka m. Onye dogo ụgbọ ọjị? Onye mmakpa ekwugo m ya onye m onwe ya m nzu ntụọ onye m ofu ụgbọ ọjị ọjị ụlọ. Ka ejinye ndị alụsị gị? So mgbe e mesịrị ya anya nwa na onwe ya wee mebezie m interrogation ka ya malụ ihe bụ eziokwu n'ije m. Ọ dị ebe ahụ ka ezi njizi wee confesszie aka ije m si wee. N'ori ka ị na-ezu? Ma ọ bụrụ ori na ihe mmege bụ yahoo. Ma ọ bụrụ ori ka n'ori ka ị na-ezu? Onye na-eji anapụ mmadụ ego si ya na onye jere nara mmadụ ego si ya na-atụrụ ya na-abịa atụ ya n'arụsị. Nke izi bụ na ị na-etisi ụmụnne. Nke izi bụ na ịbata isi mmadụ na nwanne ya eji etu ya n'arụsị. Ọtọmatikali ndị nọ na vileji afụ onye anọ nwere onye ji egbi ya n'arụsị. Ọ bịa onye bụ ụmụnne ya enyobe onye ma onye ji etu ya n'arụsị ọzụzụ ogbugbu ụmụnne ya sị na ha ji egbi ya n'arụsị. Nke izi bụ na ị na-etisa ezinụlọ na-etisa ụmụnna. Nke ịbụọ na ịkọcha aka ahụ ịnapụ ego iwedobe akpa moto wee gbadogo. Ọ dị mma. Ifeanyi ya na ihe na-emezi n'ala Igbo taa ọ dị too much. Ọ ihe arụ. Ihe a na-akpọ ihe a bụ gịnị? Ihe arụ. Ihe arụ ọ ihe na-eme n'ụbọchị nketa. Ngwa lenene mgbe aka akparala ya. Onye dibịa na-aga agba ndị dibịa ọzọ apiriko. Nwanne isi ya
ka ịfụ dat na ejizi ụmụazị Igbo eme maka onye eriele akpakaghị ya n'ụzọ jee ga-arụ 1 dekin ji arụ 2 dekin ewu gị were ego na-aga ewe gị ka adọbụlọla gị ego. Iwuru nwanne m nweta gị akantị m ga-agba gị, ị ga-afụ ụzọ by force. Na tụsanụ vidiyo biko ụmụnne.